I na ihe ọjọọ na ya akwụda ihe dị anyị bịa n'aha Jizọs. Amen. Anyị na-asịkwa na obi ọcha ji bịa, obi ọcha ka anyị ji wee na. Anyị ndị hapụrụ na ya awụ. Onye si na ya ha adụ, onye ha ya akwa adụ. Onye si na ya amaghị nke anyị kpata, onye amarịkwe nke ọ kpata. Onye ụkwụ anyị na-ala bụ anya. Carry Benin, and what Danya not 77 something years, 77 years, why in the I know Waka. I don't know where they're going to 91. Hey, oh, bless the God, I can't do so. No, I know only I done a beer data. Other move. I think we know correct. Was the end? I got the Rama. Yes, I got the Rama. I'm not sure to be now. I'm not someone there working. Because I know one can never. One down to them, one day I know one. Amen. He said, one never. He said, I won't not say, man. I won't get out. I'm not going to get out of this one. I know. I have to represent general. You know, when you went, can't go. Oh, now, God is too much. That was all that I just the boy and why you. Oh, no. Which is relationship now? Mother Jabiaro. Like I'm poor below. Oduma. Because for man make a noon. As the nice at all. Hey, I'm not big. I can be a clothes. Thank you. It's the chief of staff. I'm making room chat. Yes, sir. I'm making room chat because if we ain't got the moon, no, you look kunyalum or that mamola or they to me or that over my go. And when the state of the union. On one of the Kagayamun and your form. I am so happy because I am so blessed to be in your midst. Okay, because no, Sam, that's my boy over there. Juliana okay. I am so happy. I don't know why. I don't know one year. Or comes only because Sikwan if any I can hear on TV. On a canoe. Yes, sir. Yes, sir. On a canoe. I got go. On a canoe. Yes, sir. Yes, sir. Don't go market. On our phone. On our phone. What's the logo? Confirm. Dalo. Cái hiếu hoa cần Hello, my husband. Yeah, he doesn't have a picture. Man, chief of staff, George Nakao.
Chief of Staff Oji, on Oji. Chief of Staff Anagan Oji. Confirm. So when you be a shoe, you step up. What is so what is that? What the Monday? Ndị Ufuma juru ebe a aha ka a na-eme attend nke Chief Emmanuel Onyiaoma ọgọ dị ọra mma nnukwu ọgọ ndị Ufuma ọ na kọmpand ya ka ha nọ na-enwe obi aṅụrị ndị mmadụ karịrị ebe a nke onye na-anwụ welube Heineken dị ebe a Heineken dị stout dị ya malt ka ị chọrọ malt na-abịa malt adị ebe a malt ọrụ start bịa Chief of Staff Otigbe ya nọ n'ọgbọ Otigbe ya